Igbo bụ Igbo mma mmanụ. Ekene m na-agarụ nwoke na-agarụ nwaanyị. N'ụbọchị taata bụ ahịa Nkwọ. Asị m nke onye chiri ya zerukwa ọwụchi nọ nso ezi mmụọ, Ezinwa Anaedo. Ọwụ onye ọnụ na-afụ. Ka ime. Anyị abịakwana taata dịka otu anyị si abịa. Asị m taata bụ Nkwọ. Nkwọ kwajuola anyị ife ọma na ụba, kwọpụkwa na anyị nke ọjọọ. Nkwọ kwatara anyị ndụ, kwatara anyị arụ isi ike, kwatara anyị ihe akụ akụ na ihe enwe enwe, kwatara anyị agam n'iru. Asị na ebe ndị ọzọ jere ụtọ na anyị eje na anyị esite n'ọdịnala wee bụrụ ndị ebunile enu, wee bụrụ nnukwu mmadụ, maka na ọdịbendị na-alụrụfe ọrụ. Asị m ụgbagoro m ya alụ mmekwarụ nwunye di m ka ilo na-asị na. N'ụbọchị taata isiokwu anyị ji wee bịa bụ ka anyị nebali anya n'ihe gbasara chi, Ikenga nakwa agwụ. Ozi m taata ya agakanarị ụmụ nwoke, ụmụ nwoke. Ihe oji wee agakanarị ụmụ nwoke bụ na anyị na-ekwu okwu maka Ikenga, chi nakwa agwụ. Abịa n'ọdịnala omenala Igbo, Ikenga nwanyị bụ nne ya ma ọ bụ di ya. Ikenga nwanyị bụ nna ya ma ọ bụ na ọnụbeghị di, ma ọ bụ di ya ma ọ bụ na ọnụgo di. Ịghọta ya bụ na ihe ọ pụtara bụ na nwoke ọbụla kwesịrị ịhazi onwe ya, kwụrụ ka nwoke, nọrọ ka nwoke, nọrọ ka nwoke. Onwe ha na-akpọ nwoke ịnọ ka nwoke si anọ. Maka na nwoke o bu ọtụtụ responsibility na shoulders ya. Nwoke bụ ọgbata ọnụọ. Nwoke bụ nyanwa na-afụ na nwunye ya na-eriju afọ, na ezinụlọ ya na-eriju afọ. Nwoke bụ nyanwa na-echekwa ngwurube. Nwoke bụ nyanwa bụ nkwudosi ike nwunye ya. Maka dịka nsi wee kwu na Ikenga nwaanyị bụ di ya ma ọ bụ nne ya. Onye mere nji wee sị ka anyị tụlee uche gbasara tọpik a nji wee bịa taa. Maka na ọtụtụ mgbe ife na-eme ụmụ nwoke na-akarị akarị, maka na a lot of responsibilities on their shoulders. Mana abịa onye mere na nwoke bịa, ọ bụrụ na ife anaghị agasị ọfụma na ndụ ya, ọ na-abụ nnukwute ife mwute. Ọ bụrụ na nwoke nọdụ, ọ da akpatanwu nri oriri n'ọnụ ya, ma ya bụrụzikwa nke inyezi nwunye ma ọ bụ ụmụ. Ọ na-abụ ife mwute. Maka na nke bụ eziokwu bụ na dịka ọ dị na Igbo cosmology, na ọ bụ nwoke na-eneta nwaanyị anya. Mana ị bụrụkwanụ nwoke, inetabubere onwe gị anya, ma efọzikwa inetezi nwaanyị. Ya bụ nwunye gị ma ọ bụ mebi nwa gị, ụmụ gị, ndị nekwasara gị anya. Onya bụ na majority, let me say like
90% of problem na-ebute ụmụ nwoke na be anyị nwa dibịa bụ ihe gbasara agba na-agbata ha, achụọ na achụta ha, empty pocket, ụkọ ego. 90%. Then abịakwa n'akụkụ nke ọzọ. Let me say the same 90% of ụmụ nwaanyị na-abịakwute na-achọje dibịa bụ mkpa akpagharị achọ dibịa achọ solution mbụ na ha chọrọ ịba be nwoke. Ụfọdụ abụrụ na ha abago be nwoke nọ ka ha nwee ike wee ritenuo ọnọdụ fa na be nwoke ahụ dịka nwaanyị ka o kwụsie efe ike ruo fana. Aịda site na ịmụ nwa, ụfọdụ ụmụ nwaanyị mụrụ nwa mana ụkwụ esichebụrụ ụfọdụ ụmụ nwaanyị nụrụ di mana ụkwụ esichebụrụ ike duto na fa amụtabụrụ nwa nke fa agbanyegbara mgbọrọgwụ. So anyị a na-agba mbọ ka ọ gbanye mgbọrọgwụ ahụ. Ịfụ na all of them still revolving ka ọnọdụ be nwoke bụ canopy nyere ya, bụ oche ndo nyere ya dịka nwaanyị. Maka na emere enu emere ana, asụrụ oyibo enu asụrụ oyibo ana, asụrụ oyibo feminism enu asụrụ feminism ana. N'ugwu nwaanyị bụ di ya. The glory and joy of every woman is to be with a man that protects her. That protects her. Women are to be protected. Mana go on way gonna protect, bụ nwoke na protect nwaanyị. Mana IKENGA ga-adụghị ile. Ị ga-esi anya wele protect. Onye akwa n'azụ a na-akwa onwe ya. Onye mere nju abịa tata with topic ya. Mwe sị na ọ dị mostly directed to ụmụ nwoke. Na gụnwa nwoke kwesịrị ịhazi ọnọdụ gị ọfụma maka na ị nwere a lot of responsibilities on your shoulders. Na IKENGA nwunye gị bụ na your own shoulder. IKENGA ụmụ gị until ụmụ gị, yeah, especially ndị nwaanyị, until na ha anụ dị bụ na on your shoulders. You understand? Even IKENGA ụmụ gị ndị nwoke kwa rest on your shoulders until na kacha ze. So you see that as a man, you have much responsibility. That is why you ekwesị has your onwe gị. Now, enwere 3 major driving force of every man. 3 major driving force of every man that make up together. Ụmụ mmụọ na-eji ikuku laụba abịa anala aja na-enye ha ebe. Ngọchi ọfọ ikuku laụba eju na ụlọ agwụ m. Ha bịa na-aṅụrụsị ma mmanya ma ọjị ma ihe ndị ọzọ ma nzu. So, let's continue. So, na-enwere 3 major driving force of every man. These 3 major driving force bụ nke mbụ bụ chi. Nke abụọ bụ IKENGA. Nke atọ bụ agwụ. Ụzọ ife na-ata anụnwa na-agbakọta ọnụ bụrụ a fueling energy to every man. A fueling energy to ihe ọbụla nwoke na-eme. A fueling energy maka ụkwụ isi nwoke ike na anị dịka nwoke ya akpọ ya nwoke ọza. Chi IKENGA na agwụ. Ịma na IKENGA na agwụ na ọ dịka the 2 arms, the 2 hands of chi mmadụ. IKENGA na agwụ na ọ dịka aka nri na aka ekpe. Let me say na mpiatụ anụ a bụ IKENGA. Mgbịrịgba agbụla agwụ. Then Ezinwa Anaedo ya na afọ bụrụzie chi. You understand? Otu aka chi mmadụ si akwụ. IKENGA chi agwụ. Otu aka o si akwụ. Mpiatụ ana, I'm just illustrating. Mpiatụ ana na ọ dị ka IKENGA. Mpiatụ a IKENGA. Mgbịrịgba ya na afọ bụla agwụ. Then chi mmadụ.
ihe abụọ akwụkwa na-atọ osite ji esiri akwụkwa na-atọ nwoke ji akwụ onye bụ na ikenga nwoke ezuru oke. Do you understand? Na nwoke ọbụla kwesịrị ka this three driving force na ndị ya deal and they well organized. Na nwoke ọbụla nọ ndụ kwesịrị ịdị na-achụnyere chi ya aja, kwesịrị ịdị na-edokwa ikenga ya, kwesịrị ịdị na-enyeju agwụ ya afọ, maka na ọ bụ mmụọ na-ata anụ ọ dị ka the transformer that supplies light to the life of a man. The transformer that supplies, or the power source that supplies light to the life of a man. Ozi ife na-ata anụ na-enyere nwoke aka na ndụ. Nwoke akwụlọ dịka nwoke. Chi, ikenga na onye ụwa. Na nwoke ikenga ya adụrụ ile. Mkparị na-eme, ihe mkparị na-eme, ihe ifere na-eme. Agwụ dịkwazị mkpa maka na ọ bụ agwụ bụ the general overseer dịka otu nsi ada akpụ ya. Agwụ bụ the general force. Agwụ obute ọ na-ebute a na-eri. Agwụ bụ the enlivening force of a man. Enlivening ya na-eweta life, liveliness. Ikenga is about strength, move, strength to move. Ikenga nga n'iru ịga aga, ịdị na-aga aga. Progress, success, prosperity. Ikenga, you got the power to move ahead, to move forward, the power to succeed. Because you know, so I'm na program akabalo ki you share this video. Share this video. Share it massively. Yeah. Yeah, Ikenga mmadụ. Then share where bluesia the coordinator of all. She know the the motherboard. Yeah. She know the motherboard that contains all this. Do you understand? Then I will know the CPU, the central processing unit. I'm just using computer. I can do my knowledge of computer very well. I would hear where Kawaya. She know the motherboard. Then AGWÜ is like the CPU. Then IKENGA is like the power source that powers the whole system. Do you understand? No mu ihe ndị a niile na-abịakọta ọnụ. Ụmụ ihe ndị a niile na-abịakọta ọnụ wee kwụlọshim ọ dị ka transformer with different parts making up together. Na eburu nwoke ị ga-akaba alụ ka idokwa chi gị. Dokwa chi gị. Ọwọ na ime onye lọrọ gị ụwa. Wala afia wee dokwa chi gị. Ọ bụkwa na ịmaghị onye lọrọ gị ụwa. Ịbịakwute iwu ndị dibịa. Enwere otu nsi eme ya like me. Let me not talk of other people. Like me. Ọ bụrụ na ịbịakwute m kịta chi idokwa chi gị, mana ịmaghị onye lọrọ gị ụwa. A nwere m otu nsi eme ya. Ọ work perfect. You understand? Mana ịmara onye lọrọ gị uwe wala afia wee mee ya. Wee dokwa chi gị. Ka edokwara chi gị, nwoke ka m na-ekwu o. Ka edokwara chi gị, then ikenga gị kwazi. Like ndị nlugolo ọlụ chi. Ndị nlugolo ọlụ chi ha ga-aghọta ihe a na-akọwa. Like ndị ndọtugolu chi. Ọbụlọkwa, I'm not talking about feed chi. Ịghọta maybe ịkpọchi n'anyanwụ nye ya oke. That one is different. Nke a na-eji wele akwụkwọ ogirisi eto na gbakwuo chi gị gbuoro ya anụ dị emechakwa ịzapụsịkwa the whole akwụkwọ ogirisi. Do you understand? That one is different. But I'm talking about raising an altar to your chi. Raising an altar to your chi. Altar chi gị ezuru oke ma ọ bụrụ na ikenga adịrị ya and agwụ anọghọ dị dịka nwoke.
ihe a secret nji arụ ọrụ ka na reveal ama na ọtụtụ ndị dibịa ya egekwa this my video. They will learn from this. And they will learn from this. Na bụ na ndị ndokwagoro chi ha, they will understand that na ndokwa alụ gị chi gị ọ na-adị mmụọ na-atọ na-edokwa at once. Ndokwa alụ gị chi gị ọ na-adị mmụọ na-atọ dịka nwoke, asụ nwoke, I'm not talking of nwanyị, asụ nwoke bụ ndokwa alụ gị chi gị ọ dị ụzọ mmụọ na-atọ na-edokwalụ gị at once. Nke mbụ bụ na na-edokwalụ gị ya bụ chi gị onye ụwa gị. Nke abụọ bụ na na-edokwalụ gị ikenga gị. Nke ịtọ bụ na na-edokwalụ gị agwụ gị. Na na-edokwalụ gị agwụ gị together with chi gị emi na ọkwa na mụ na-arụrụ gị agwụ. No. But ya bụ agwụ so gị ya bụ agwụ so gị ga-enwe a physical representation in that altar chi gị. Ịghọta? Ga-abụ igbu olu chi ga-anụ, it will go to the whole tree ma chi gị ma ikenga ma agwụ. Mgbe ụfọdụ ihe eje n'afọ otu asị uje egbu olu ikenga chi ga-anụ. Then ịma ihe ị ga-eme bụ ikenga normally bụ oke ka ọ na-eri. Oke anything oke, either oke ọkpa maọbụ ya oke ọkụkọ maọbụ ebunu maọbụ mkpi. Ịghọta? Oke ife oke ka ọ na-eri. That is ikenga. So ije n'afọ asị uje egbu olu ikenga chi ga-anụ. Ịma ihe ị ga-eme bụ specifically ịbịa ịgọta anụ anyị egburu chi gị na that your altar ndokwalụ gị, altar chi gị ahụ ndokwalụ gị, ịbịa ịgodoro ikenga chi gị nọ dị a. Onye na-akpọ m ihe a? So sorry, I had a call. So ọ bụrụ na ije n'afọ afasị uje egbu olu ikenga chi gị anụ, ihe ị ga-eme bụ igote ya bụ anụ anyị ga-egburu chi gị, ị bịa n'ọta ahụ ndokwarụ gị, ọta chi gị ahụ ndokwarụ gị, ịgodoro ikenga gị, then igbuo anụ ahụ mesasị ọbara ya dị both on the chi, the ikenga itself and the agwụ. You understand? So ihe cheta na m gwara gị, if you don't have an altar that speaks for you as a living person, then you are vulnerable. You should have an altar. Altar chigi is a principal altar you should have as nwoke. Aside them okuana, aikwulu okuye. But I'm not talking about your own personal deity, your own personal spirit being, buchige deka nwoke. That is personal to you. Oblo with onye ọzọ. You understand? Genwa bụ nwoke dokwaru chigi. Let me say maybe that of okuana. Remember, mbosi anyị kwuru maka inwe okwu ana. Anyị kwuru that na ọ bụrụ na the okwu ana belong to the eldest living male of the family. Ịghọta? Of which if you are not the eldest of the family, and they put obi and probably nwanyị, you don't have any thing doing with ije do okwu ana nke gị. You understand? Because you are still under your father. But if for this altar of chi, you can have it even without the okuana. I can people raise an altar to your chi as nwoke. Raise an altar and consecrate an altar to your chi. So raise an altar to your chi, comprising of chi gi ikenga gị na agwụ gị. You understand? And then this altar, like otu ansi ada hazie ha haziri ndị mmadụ, ndị ụmụ nwoke. Maybe na ị gara n'afa kịta ọwa gị n'afa na agwụ na anago ka agwụ gị. Maybe agwụ be nna gị, yes, agwụ sochi gị. Maka a na-egwu agwụ na-eso onye ụwa mmadụ. Agwụ sochi gị ka nna adọkọta with nyawuchi gị wee raise alpha altar as one. You understand? Ihe anụ nwa bụ na mmadụ gbuo rishi ya anụ, ọbịa ọ dịka asị na onye ahụ na o nwere special ọgwụ maka na anụ anyị gburu chi gị, ka anyị nyere chi gị galọ both for chi gị ikenga gị and agwụ gị. If everything I tikọ ọnụ lụkọ ọrụ ọnụ. You understand? So ọ bụrụ na ahịrị ka na ije n'afa kịta anụ asị gị na gị ji egbuola agwụ gị anụ.
mana ilubela agwụ. Probably for one reason or the other, like one day and you excuse that now everybody in my village are all Christians. You know, that kind of mentality, that kind of excuse one day anyway. Everybody from my village na Christian. If you have this kind of excuse given, then why can't you raise an altar to Chigi that will comprise of this thing? Yeah, but tomorrow see me. And the people ndokwa go shifa ebe anwa, they will understand as ndokwa go shifa in this manner. They will understand the difference. I got the difference. Oh, Dibia Abuna na alu with his own pattern. Ezinwa Anaedo have his own. Because on me dokpaloge onyo wage bushigi. No shi mmadu bu zuzugbe niile. Agwang no motherboard that is housing all of them. Iwata. No dem by nne. That every component part that Shimad needed to function well is there. And those component parts, IKENGA na AGWØ. IKENGA na AGWØ nya na abia na ihe ni na abia ochiko ọnụ. Abia ochiko ọnụ. Iked na nwa. Ndewo. Oji edo na ozobi ya na nkwụ. O wende m na ha na akpa ebe a. Okay, nzu. Ngwanu bulo kwa nzu ha. So I'm not what I am now. Abuna igasizia. Onwekwa onye ihe na-ekwu gbagwojula anyị wee ike ịjụọ ma ajụ na inbox ma ọ bụ na comment section ebe a. Mana ihe na-abịa ihe na-ekuzi ebe like from somebody na-ajụ Nnadi, can you please help to write it down because I don't always have data to write what down. Ihe na-ekuziri ga ebe a block what yes where Dutch again I wanna ihe upon a choy me. I got but I'm just giving an instance of how I do my own work for others. You got so upon a choy me such a 10 or blank way jacka give me jacka dibia buofo awu melogia or bring he jacka give or wow dibia who book or gauge you where install all your own IKENGA and AGWØ. You understand? You can't do it yourself. Yeah, Jody be an arrow golo. My just quite chat am boss if you want me to handle it for you. You are son come and then anyway excuse that na they find it very difficult to practice anything or na in their compound, in their village or in their house. You are so such people where you can be although so I have always been against Madi Dokashia. Happier bedibia. Iwata, Idokashigena, a happier bedibia. But then a lot of excuses, a lot of complaints have been coming from people saying that since they can't do it in their father's house, since they can't do it at home, since they can't do it in their village, what then will they do? Iwata. Then in such situation, it should be a trust. It should be a trust that in where you can on a beer where install one shigi. And then a yo ya see a biko ka all tashiga no adena beer. Oh well funded the bigger they were all tashiga na beha. You will be booming. Your life will be booming. You won't feel any inch. You know. Your life will be because of what the dibia, the generous enough. It didn't feed as measure and they feed quasi chiga being that na all tashiga than a beer. You understand? Like people don't quite go to Shiha. They will testify to this. I have a special place where I keep people's altars to the ashi. Ewata mpota na ototo ka ngodo shala ezum ejem that place ndewesre those altars amanye sikwa no mfanzu nye gwasikwa folio oke nye tuolo fanko kan na feed kwa fa like that ka ha na enwekwa energy we na emekwala onye nwefa ife. Do you understand? Then ihe oduzere ge bụ ino isend talmego ino isend talmego maka oji na nkwụ na ihe ndị ọzọ na enyelu gị shigi na IKENGA gị na AGWØ gị.
then he ga-eme nọkwa nọ like this ise ntakwa ego egbuola agwụ gị anụ amina egbuoru chi gị anụ nakwa ikenga gị na agwụ ihe ma ịnwago dịka m gwara gị na the three of them are the same dịka otu m si adị eme ịghọta ọ bụ na nhazicha alụ gị chi gị like this ego wee dị gị n'aka i wee were ihe dịka ebunu wee wakee ihe nwanne ịzụkọtakwa ka afịa ịzụkọta ka afịa because that altar becomes the energy flow, the energy source flow for you. Onwegodi ụgwọ ọbụla a na-agba gị na mmụọ eji ma ewele adọrọ gị nsa ka ebutegasịrị ihe ogbochi chi ga na-enweta enough energy wee na-esetụsi ya wee na-asụrụ gị ọfịa na-egbuesịrị gị ụzọ chi ga-ama nnọ n'agụụ dịka m gwara ya the other day I treat about feeding chi ịdị na-enye chi nne ekwena ka agụụ gụọ chi gị because agụụ gụọ chi gị nọ n'agụụ chi gị na ikenga gị na-agwụ gị nọ n'agụụ then imani mere onwe gị exposed to ndị ọjọọ ma amoosu ma ndị ọkọt ma ihe ndị ọzọ onye a bụ na mmadụ nwere ike bribe chi gị nye ya ajọ nri ịtagbu onwe gị n'afọ. Do you understand? So na onye ọbụla ji echukwa chi ya chukwa ịbụrụ nwoke chukwa chi gị ikenga gị na-agwụ gị chi gị ikenga gị na-agwụ gị maka na ihe anụ abụ the major fueling force that iji aga so kabalụ aja na-adị mkpa na ndụ mmadụ ọwa aja ka eji egbu ụzọ ịbụrụ mmadụ nwere ụdịka ọlta tochi gị dokwacha chi gị like this ị na-enye uchi gị afọ ya na ị nọ ijekwa na mmiri jee bekwa ile ọma chụkwa aja mekwanụ ndị mmiri ife ịfụ ka ndụ gị ga-esi wee na-ebu ma ịfụ difference in your life. Ịghọta ihe anụ abụ na-agba gị bụ things that I do for people and it have been tested and trusted. One guy nọ India m gakwara ya mmiri the other day ịghọta o sentakwala ego gori ya ebunu ịnweta ka enu ebunu ha kpaa ibu jee na mmiri jee nyejukwa ndị mmiri ya afọ mee salaka ọ nọrọ ebe ọ nọ na-enwere aṅụrị ife onye ọbụla na-agbasi egwu ike n'ọgbọ o nwere ife na-ekpere ya egwu ife nwoke ọbụla because agba m na topic m today is about ụmụ nwoke ife nwoke ọbụla nọ n'ọgbọ na-agbasi egwu ike o nwere ihe na-ekpere ya egwu nwanne kedu ihe na-ekpere gị egwu which altar speaks for you which altar speaks for you do you have one at all so ekene m ọnụ ihe anụ abụ topic nju ebe tata chọọ m ka live video tata ka o tee nnukwu aka so if you have question on the topic we treated today ịjụọ m ajụjụ enwen cheta na onye na-afọ ụbọchị nọ nso ezi mmụọ anyị ga-continue kwa tomorrow bụ eke and dịka m gwara anyị na eke ọbụla program anyị ga na-abụ na mgbede and echi ebukwa nnukwute ụbọchị o nwere ihe nna ahazi si na be m as regarding my ọ na-agwụ m na-akpọna njizi nwayọ na-akpọnatasịzi mmụọ ndị nji alụ ọrụ you understand ihe niile asarụwago ọkụ ịma na ifuru dibia work dibia installation maka ndị anụ ya ahụ ejela n'afa awụ afa asịfa you are called you have a dibia calling you are a dibia you are Ezinwa the next minute if the person who bulu mgbịrịgba ojela ọkụwa isi ọba dada yiwe white ya yiwe shirt n'ụkwụ bido mewe ihe na nwanne ifuru dibia natara shi anyị na-eme ọ na-take time and the long process if kwa since the Ezinwa Anaedo ji wee bido installation of his dibia work mana aje onwe board nke masị na onwe board out of 100% let me say na ihe mmegoro so far is like 20 installation highwata mana keta anụwa at this point m chọrọ ịgakwa further ịghọta ka m kpọnatasịa mmụọ ndị mara mmụọ ọrụ njisi arụ ọrụ na be m so I'm starting up immediately mana ego part of the reason that delay the whole process is money
maka na ifuru ihaziri mmụọ ọnọdụ ọbụla ịtachọpụ one ọbụla egwu achụtaba n'aka agba ọ ya mere ịfụ dibịa ọbụla kwadosigoro onye a hajitegoro onwe ya nnọọ hajichachalụ ọnọdụ nnọọ na-alụ ya ịfụ ya n'aya aka maka na ọ dịrị izi ife dibịa gbaa n'ụzọ erike ife dibịa ahụ gbaa n'ụzọ orike and ọgwa na dibịa na-agakwanụ n'ilu ọbụla ọ hazitere mmụọ ọfụma o nwere ike mgbe ahụ ọ ga na-ata afụ ahụ ọ na-eme nwayọọ nwayọọ otu a nsifu eme nke m since 4 years ago till today I still dey do am, I still dey reinstall, I still dey prepare since 4 years ago ifụma otu a nsi eme ya with patience with nwayọọ nwayọọ na-aga na-eme ya o nwere ike ịfụ m like this ndị ka onye ala ndị ka onye ala o nwere ike mama adakwu na-eriju afọ sef ma ebe ọ na m na-eme ya mana ịfụ nka mmegideziri ya one day like that ịfụ na ụzọ niile a ọ dịkasị ihe niile boom ịfụzie ya si o jego ụgwọ oke ite o jego join nwa nke ọjoin o jego mewe nke nwanne ibie nwanne mgbe ahụ ụmụ mmadụ ebido kọwa rubbish ma mgbe ha ga-afụ dibịa ka o ji nwa na-ahazi iru ọrịa like a year one block kind of 10 they will not talk like otu a nsifu eme nke m ihe m na-agba gị nwa bụ onye dibịa man jiri nwayọọ agba gị since 4 years ago nji wee bido nso alụrụ m agwụ 4 years ago agwụ m ihe mbụ na mbụ mechaa mee onye ụwa m mechaa je mee ihe ndị mmiri then start to see all the some foundational spirit hazisie ọkwa ya ka m ji alụ ọrụ kemgbe mana mmụọ ndị maziri m ọrụ alụsị kasị m ji alụ masịrị m ọrụ agbanatasibo mfa ọ ya ka m na-agwa gị na nna ha achọ ibido ka m na-agbanatasifa nwayọọ nwayọọ you understand so if na njem bido 4 years ago I still dey on the process mana gịwa na onwe gị bụ onye just yesterday ka ị ga-adebe dibịa wa afa so na ọrụ ọmara gị today ịchọgo ka ihe niile sala ọkụ today ị ga-eji nwayọọ patience ị na-eme ọ dịka ọ na-eme ihe ị na-eme but you are gradually building, taking time to build. So we have to stop here. If you have any question, please chat me up in box or you ask on the comment section that we attend to you. My name is Ezinwa Anaedo and I come for the total restoration of ordinary omenala Igbo. Ka emesịa.